Papa, only tengers. Brother, how much on the woman? Sister, only time I'm off. Put them also. Now family in the Ojiku family. So all in our mom forever dancing and so I have behind that.
Actually, look at you go down with that. You got one guy go to the doctor. Come mi togli tanta oggi? Ông ngoại phạm lắm là cho mà nhớ cái chuyện ông này em mà quên gì xuống mà bao mà phải bên lục quên mà bắt đầu quên Cái chuyện tôi vào đó có cái nhầm gì đến nào? Ọ gbanwe ego dị ọzọ ntụgwa anyị bịara n'azụ oge moto kọfị ka anyị nwee ume nke ka anyị mee ihe a bịara Có cái này bạn như hai chuyện. Ở cái này em ăn này chả em mày pha bữa như nào anyị chọrọ ka anyị bịa nwụrụ ikiri ya onye ka anyị bịa anyị nwere ụbọ ọcha anyị zabata ụmụ ọ bụrụ na anyị hụ obi ọcha anyị ka anyị kwekọrọ bata anyị ga-enye ụmụ nwaanyị nwaanyị onwe onye nga amụ nwa n'ọnwụ ya gafọrọ ya anyị na France ndị China anyị bụ Nigeria Amebo so I don't want to do the amebo. I didn't want to ele. Àwọn ya adìrẹ ya lè mẹ́bùrù kú sí ilẹ̀kùn wáyé ma lè hẹ́ dúró ma ọ̀nà àbúrò ẹ̀bá ọdún náà sọ́jà nìkìkí bẹ́ẹ̀ mẹ́ ọdún malu àtúmọ̀gbìn yà wọ́n mílọ̀ pẹ̀sì mílọ̀ ọgwụ ma ihe ejime cha anyị kene gị ndị bịara bụ unu bụ ndị ụmụ okwere n'Enugwu Akwụachi ụmụ okwere so the family bụzie family Ezeụlọ n'Enugwu Akwụachi anyị anụgo ụlọ nkwụ ka anyị zụrụ ihe ụka na izo ya Oh, you doing them? Oh, man. My brother was telling us,
You are just wasting your time. So before you become member, no matter the chairman, the whatever you are, just so fit the other member. Over time, we watch a man in the government. A man noble, a man thorough, a man duata, Superman. So because everybody in the guitar, only the way as a man, remove your cap and respect. If you are having a cap, please remove your cap. As a guy, this man, 1 minute silence. Leave an apple on your care one in. Give me a you can decide to take your life. All right. Aha, so put up with that, we can start. It was meant me to understand. I'm glad about about 10 minutes ago. Well, yes, I would be able to. But what about fancy? Very nice family, so we don't know why there's no. Right about now, DJ. Tila you will come soon. Kadai why I don't know the entourage. Jack and nine don't need the better. You go to that one about Ada. Hey. I want to see your face.
Yes, sir. So we are the chairman of today's location, sir. I will work with you. Oh no, it's here. The Buhari Oji, and then I actually made that want to leave here on time. And now when now that's the woman that's the love song. I'm not still cake here. What's happening? I want a lot of people back. Let's think about a bank from here to there. And maybe I don't know. I saw them there. I've been here. I don't know. Answer in sequence. Now, the chairman of the question. Oh, wow, for the world. Okay, sir. When I used to get member of that day, how are you member of the first? After and the chairman. I can call other you want to go on set and that's what you do. Ndogo, unabiano, aile kelunu, aile ulezumoto kubioma, chukunyelai, ulela batunu, ofuma. Chile agoju na Jesus. Opunu dijeba no. Chukulenye unaha Jesus. Motu nujibia, chukulenye unaha Jesus. Ujeunu labu siri wele, ulamu labu siri wele. So chineke na chineke kopala. Ai bodo nuje kute, ngozi la papa kai la Jesus. So my life pẹ̀lú, ai je bodo brado. Ebonye dula ibunu ribenchi. My life kakote ola beton inu ya kakote la Jesus. Chineke la gojunu. Agozinu, all agozinu level, all agozinu locating, all agozinu nanyas, all agozinu was agozinu to a band. So, you ain't any mucho, all I drive, Nini Umika, all I draw my black room, my level. Chile Agozina had Jesus. I want my wife be a car. I let you go on my own do on my had Jesus. Chile and goes, and I read in Niger. Okay, my wife. Logo, I want it where I balloon. All I'm going Siri well, I'm on my Siri well, I'm town, I'm town, I'm town, one in Jesus. What them say, people to see it. You got that Jesus Christ, amen. You had the two. International religion, you come on, I didn't Jesus Christ, Opa, body body thank God na Achi one I move here. Upon on the number Siga would and Anambra and they need and then it's your body. I go to Ada. I didn't on. China, South Africa, Lagos, Abuja Port. Just 10 minutes.
No, don't go, stay.
ife na-eme na ntawu ka ọ na-eme onye na-eri ego a onye a na-ekwu nwere ife ọ na-eme ọ na-abụ Pọl Ekene Obi na igwe ọfa akpụ. Ọchị aga wụ onye ukwu onye nwa adị mma ọ bụrụ na abụghị akwụcha dọkọmpi ọdachi na-eme sure dị English asọ ndị dere ihe ndị ọzọ nne na-achọ ndị nke ndị ọzụwagụ ọya ije mara elu ahụ ọ na-ekwu pichi ya gụrụ agbụrụ nwanyị ọmata ọzọ dị na-azụ ebe ọmata ọzọ ma ọya nwoke odogwu na nze otu ya na-asụ ga-abịa onye anyị ji eme ọnụ ugbu a Manas the Manas I am on you okay what do you want to say the postman I don't know what that boy I'm on you. That's the next one. I'm going to yeah, hello, Azebi. Very good. Very good. Can you support? Ana m akpọ ọga kere. Kedu ka esi? Mama, onye wo. Ka esi ma? Akwa was finished. You were akwa anya. She buy the ego. She buy the ego. Akwa dị ebe a. All right. Ana m akpọ mama. Kedu mama? About the ego. Mama. Never. They didn't but they were Japanese. They were able to finish their business. But what if I do that? Mama. With my account, with my water. What? I think that this marriage is unique. How do you know? For the year, and then we're going to marry and then like that. So, now the celebrants that found where they love strong. I love the word of money. So that's what they go and you love. I want the love was ready. That's the so who did get into now? Mr. Sunday, Yamaka, Agbirigba Na Achi. I'm people back at the world. I want to back for this is what happened at public. So I'm not going to give them a public. I appreciate for sure. I would not enjoy. I'm not together. I'm happy to happen. And why? Because I never know.
All right, okay. So, this is my hand. I can never do that. Aha. So, I can never do people trying to lie. Do you know that? I'm going to move for that guy on the car. Oh, I got to do the car. I'm going to do the people. Carry out on the resonant Jesus Christ. Now to hold up and be my head and not do the Marion on our stage. Actually, I want to introduce before the congregation. All more about academic I put down one of the I will have a carbon copy. Oh, so, follow the Banati, follow the engineer, how you take the madam, follow the man on top, I have my dear fellow, madam. I don't cover it all. Hallelujah. Thank you very much. And my wife, let's go and introduce. I go to the president. Thank you. Aha nwadụ na-akwụ ebe a wụnịga maka ND baby. Ọ ga-eji mara na Ojiriba. Asị m ka m kele unu ga-eji bịa unu ga-eji ya wee na So, people, I have been to the man. I have an You are my only one. Anything that I'm doing, I am doing it for you. You are my only one, girl. Anything that I'm doing, I am doing it for you. No one thing more. I will be there for you. No one thing more. I will be there for you. No one is forever. Oh, we're not here. Are you just watching? Huh? Are you just watching? Hey, no, 120. Papa, brother, how no more come no We're
My name's I know you guys. Yeah, I'm not going for Dalo. You can go to Anya for it. The guys who have been go total in all the guys now. It's all they were your 4 million men the guitar. You can go where you have many men the guitar. So that was the way you put it to the men, the Gabia hand name. But I'm not one okay. Dalo. Nasca goes marriage, you know, Jesus. Why are you in a city? You got to Tarageta, but me, was go many see why are you in Benicia? Why I figure well, I found one I'm going to move an out. Oh, did you know? Dalo. Hey! Don't block me. Hey, don't block me. Dance.
Come on for road. Come on for road. Small. Yeah, one video more goal la.
In the mighty name of Jesus Christ, the man of God. Every single thing that you have removed was taken here will be restored double in the mighty name of Jesus Christ. Put the name of Arun this year. Carry on last year. I don't carry on now. We will buy you much and over for you. But you can like an apple region. I'm doing something well. So because I'm machine. I'm playing you and I can't guide you as I can. Should I get on a little bit? I'm all out of this year. Where you go? Fire! I need to be able to today. All the men go to a film. That's his part of physical. Now, Jesus Christ. Hello, guy. Because Chetranya Fage. I'm Agbirigba Na Achi engineer. Agbirigba Na Achi, the Tekino.
Daalụsa. Ị ga-esi ọmasị isi mọni na-enwe ihe a na-erubere isi ise a na-agbakeri ana. Ọdọ a na-amụ amụ ịmagwọ dịka asị na onye egwuregwu onye ọra na-atụcha ha pike ebe ya a na-eme taa. Yes, all ihe nwaanyị ka m ga-alụ n'ulekwu ọgwụta ebe anyị na kịta na family ndị be Ojukwu family. So all ihe ọma m fụrụ ebe a ka m si na m ga-ewere ruo ụlọ m. So I have had that today. Daalụ. Ihe niile anyị mere ga successful. Onweghị any problem. Onweghị ebe a bara mba, onweghị ebe a nwụrụ. Ịgawa ha bọtụ. Ụtọrọ anyị ji ekpere wee bagide ya tupu anyị emewe aka Chukwu. Daalụ. Ekele bụ Chineke nye gbara onye meriri na awụ witness afọ mmiri niile mmelụ. Onye ya na ibi ya bara mgbe niile gara ọfụma. Chukwu daalụ. Gbanye ekpere na-ekpere isi ndị niile so gị wee bịa na ndị ọgọ gị ndị bịara nyere gị aka wee fụ na ihe a mere gara ọfụma. Na-ekpenisi ha nke izizi ogologo ndụ maka onye ekpere ekpere chọrọ ogologo ndụ ma a na-ọfọ na-aga ma ọ na-amụ ha. So ogologo ndụ long life prosperity now akụnụba ọmụmụ the fruit of the womb mkpụrụ mmadụ afọ tupu asịba na nke a mere nke ọzọ na Chukwu agọzie nwa onye ahụ ma ọ na nke a mere mana the fruit of the womb bụ ọzọ ihe akụ ihe enwe aha ga-amara anyị ma karịa Amen. Why after why na-ekpere isi family gị dịka ị chọta nwaanyị ọkụ today gwa anyị ekpere na-ekpere isi family gị. Yes, ekpere na-ekpere isi family bụ ogologo ndụ ahụ ike ahụ isi ike ahụ isi mmadụ ike ochie mmadụ efi ya n'ụzọ kadụ strong. Yes. Ọ na-eme ihe young boy ga-eme ọ ihe na-eme n'ezinụlọ m. Daalụ. Anyị mụchaa ụmụ anyị amụ ahụwakwa ọnwụ ike anya ha adị. Daalụ. Ọnwezi ihe mberede ọjọọ ga-adị. Daalụ. Okporo ụzọ ma n'ọhịa ma n'ụlọ. Daalụ. Gwa anyị ezigbo afọ ahụ ga-akpọ nwunye gị ezigbo afọ ahụ makarịchara mma. Akwụgo ka m na-akpọkwa my wife from the first day because na ọ ga-abịa mee mgbe o mere Akwụgo bụ ọnụ. Akwụgo. Daalụ. Anyị na-ekele asị ka gozie gị gozie marriage gị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Daalụ. Dịka anyị si wee fọ gwa abụọ onye na-ekwu okwu na-ekwu ka oge si wee dị taa gwa anyị ya ihe ha na-eme n'ụbọchị taa. Alright, ọ tata ga-abụ na ịgba ezigbo onye m bịa wee mezuo ịda nwunye ya wee dị ọfishal wee gba nwunye ya taa ihe ọgọ mee ego overnight. So nweta m ga-esori ya bịa mee ihe m ga-eme tie ma ego tie ma my talent mee keshọ na ọ dị ma sọrọ onye nke m nwunye ya my friend Uju so ha na-abụ ndị nke m ọhịa ya mịdata. Daalụ. Ka ekpere na-ekpe n'isi di na nwunye a. Ekpere ahụ na-ekpe ka ha nwee ike bie n'udo enweghị nsogbu enwere nsogbu ha mezie ndị agbata na ama n'onu ha ha ga-amụ nwoke mụọ nwaanyị bi n'udo baa ụba ndị na-eche na ha ga-ada agwa ebe a na-eme nke ọma Chukwu agọzie ebe ha bụ ezigbo nwa. Daalụ. Chetara anyị afọ gị ahụ. Ọnwa ahụ Prince nwoke abịa Chinedu onye a na-akpọ MC Blessed. Prince daalụ. Anyị kelere gị. Daalụ chetara anyị afọ gị. Apa m Alexander Chukwu nwanne ọmụnwata papa onye ahụ na but unfortunately na that our brother nwụrụ anwụ so ọmụnwa wee gbada so unu si wee bịa hia ụkwụrụ si wee bịa mkpụrụ goji ala Amen. onweghị ego mekwu Amen. unu bịa kịta wụ iche mmiri ọmụrụ eke ịta unu bịa unu ga-afụ na anyị nwa dị iche anyị nwe ha Kebere na-ekpere isi ji na nwunye a. Mgbe m na-akpere ha nwụ na Amen. ihe mgbata ihe ga-anọdị Zitere anyị afọ gị ahụ. Daddy daalụ. Onye nwe anyị gozie gị. Ogologo ndụ na-arị site n'aha Jizọs. Daalụ sa.